Ndioma anyị na-anabata unu n'oge akụkọ ụwa n'Enyimba TV nke dị na Abia State Abia. Taa bụ Tuesday abalị 9 n'ọnwa Julaị afọ 2024 ma bụrụ ahịaeke. Na mbụ gerenụ isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Ndị ọrụ na steeti Abia ga-amalite mfanye aka n'ụkwụ site n'abalị 15 nke ọnwa Julaị. Ụlọ nzukọ na-adọnyere Wike ukwu enyela gọvanọ Fubara abalị 7 iji chegharịa usoro mkpata na mmefu nke afọ 2024 n'ihu ya. Ọchịchị etiti amapụla ọkwa nkwụsịtụ nke ụtụ nke a na-akwụ n'elu ngwaahịa ihe oriri dị mkpa a na-esi na mmiri nakwa ala na-atụbata n'ala anyị Naịjirịa. Akụkọ ndị a na ndị ọzọ ka anyị ga-ewetara unu n'oge akụkọ ụwa nke taa. Ọka akụkọ bụ m Ogechi Nwachukwu Ụzọma. Otu jikọtara ndị ọrụ ọnụ n'ala anyị Naịjirịa bụ NLC na mkpirisi asụ bekee na ngalaba nke steeti Abia na-eyi egwu na ha ga-amalite mfanye aka n'ụkwụ na-amaghị mgbe ọ ga-ebi malite n'abalị 15 nke ọnwa Julaị bụ Mọnde afọ 2024. Nke a bụ ozi nke rutere ụlọọrụ Enyimba TV aka nke onye isi oche otu NLC na steeti Abia Comrade Okoro Ogbonnaya na onye odeakwụkwọ nke otu a na steeti Abia Comrade Enogwe Ihechi bịanyere aka na ya. Otu ahụ rụtụrụ aka n'ịgba isi akwara gọọmenti steeti Abia gbarala n'ịkwụ ụgwọ ọnwa opekata mpe nke N$30 na ihe nrita ego mkponye aka nke N$35 nke ọchịchị etiti nyere nkwado ya. Otu niile nke na-achụ nta ọdịmma ime obodo nke gụnyere ụmụ Afrịka bi na mba ndị ọzọ na steeti Abia amabala ọnụ n'okwu gbasara ọnụ na-ekwuru ụlọ omeiwu steeti Abia bụ Right Honorable Emmanuel Emirowa n'ihe ha kpọrọ ngosipụta nke mkpako na nlegharị anya nyere iwu. Njikọ ahụ chetara Emirowa na onweghị ikikere ọbụla n'ụzọ ọbụla ịhapụ idu n'iyi ọrụ Maazị Aaron Ụzọdike dịka onye omeiwu nke ahọpụta na-anọchi anya mpaghara Aba North n'ụlọ nzukọ omeiwu nke steeti Abia ma dokwa ya n'iyi ọrụ dịka onye wetara mmeri nke ụlọikpe mkpegharị kwuru ebe nyere ya asambodo nlaghachi site n'aka ụlọọrụ INEC bụkwa n'ụlọọrụ na-ahụ maka ntụliaka elu. Ha chọrọ ka onye isi ụlọ omeiwu steeti Abia bụ Honorable Emirowa n'ime abalị 7 doo Maazị Aaron Ụzọdike n'iyi ọrụ na irube isi iwu nke sitere n'aka ụlọikpe appeal. Ọchịchị etiti amaala ọkwa nkwụsịtụ ego ụtụ isi dị iche iche na ụfọdụ nri ndị dị mkpa a na-esi na mba ndị jikọtara ala anyị nakwa mmiri na-ebubata. Onye minista na-ahụ maka ọrụ ugbo na nchekwa nri bụ Abubakar Kyari mere ka amata nke a mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu n'ụlọ ọrụ mgbasa ozi nke ala anyị Naịjirịa dị n'Abuja. Kyari kwupụtara na nri ndị edepụtara nke a metụtara gụnyere nri ọka, nri wheat, osikapa na-acha agba aja aja na nke cowpea ga-enwere onwe ha abalị 150 maka ị na-ebubata ha. Onye minista mere ka amata na gọọmenti na-agbasi mbọ ike idozi nsogbu ọnụego nri na-arị elu bụ nke mere ka ọnụego ngwa rirugo n'ogo na-ahụtụbeghị n'ụdị ya mbụ. Ya mere Kyari mesiri ndị Naịjirịa obi ike na gọọmenti na-agba mbọ inweta nchekwa nri n'ihu na enweghị nwa afọ ala anyị Naịjirịa ga na-ebu ọnụagụrụ alakpu ụra. Ụlọ ọrụ ahụ maka azụmahịa mmanụ patrol bụ NNPCL na-ama ụta na ihe mere n'ịkwụ n'ahịrị maka ịzụta mmanụ patrol n'ụfọdụ mpaghara anyị jiri maliteghachi bụ na ihe nkwụsị nke mbufe mmanụ patrol site na okporo mmanụ nke nne gafee na nke nwa bụ nke egbe eluigwe butere na nso nso a.
nke a bụ nke onye osote onye isi oche ụlọọrụ NNPCL Dakpo Shegun mere ka amata na Abuja. O kwuru na ọnọdụ ihu eluigwe metụtakwara idosa ihe ndị eji amịpụta mmanụ, ibunye mmanụ n'ụgbọala trọk nakwa ibuga ngwaahịa n'ọdọ mmanụ na mkpaghasị ngwaọrụ na-eme ka mbupụ mmanụ gaa ọfụma. O kwukwara na ihe ịbụ ọkụ nke mmanụ patrol maka nrubeisi nke ụkpụrụ ụlọọrụ na-ahụ maka ihu eluigwe n'ogige ahụ na-ekwe omume ibunye mmanụ n'ụgbọala n'oge mmiri ozizo, ma kọwaa na ọ bụ ihe merenụ eji na-enwe ihe ma aka n'ihu ibupụta mmanụ patrol ka o nwee ike zuo ọha ọnụ. Onye isi ụlọ omeiwu Senate bụ Godswill Akpabio kwuru na ndị gọvanọ steeti enwekwaghị ihe ọbụla ga-eme ka ha nwee mkpesa maka ịkwụ ụgwọ opekampe ọhụrụ ma ọ bụrụ na etinye ya n'iwu site na ego nkwalite ha na-enweta kwa ọnwa. Onye isi ụlọ omeiwu abụ onye isi oche otu kọmitii na-ahụ maka ọrụ iwere n'ọrụ na nrụpụta ọrụ Sinetọ Dicket Plang nọchitere anya ya n'otu ihe omume nke mere na Abuja kwere nkwa na ọ ga-etinye nke a ka ọ bụrụ iwu site n'aka ndị ụlọ omeiwu ma ọ bụrụ na ndị ọchịchị onye isi ala mee ka nke a rute ha aka. N'okwu ya, onye isi oche otu TUC bụ otu jikọtara ọgbakọ ndị azụmahịa bụ Festus Osifo gwara ụlọ omeiwu a ka ha na otu kọmitii nke akụkụ atọ nọ na okwu maka ego mpekata mpe ọhụrụ a hụ na ha ga-eleba anya n'ọnụ ahịa nakwa ọnụ ego obibi ndụ. Onye isi oche nke ụlọọrụ kọmishọn na-ahụ maka ngụkọ ọnụ bụ MPC n'aha mkpirisi asụ bekee Isakwara ekwuola na ụlọọrụ a dị njikere ịhazi ọgụgụ ọnụ n'ala anyị Naịjirịa kama na ọ na-eche nkwado nke onye isi ala Bola Tinubu maka itinye ụbọchị nke a ga-abụ. Onye isi oche ụlọọrụ MPC kwupụtara nke a n'ọgbakọ mgbasa ozi emere na ncheta nke ụbọchị ngụkọta ndị mmadụ mba ụwa nke afọ 2024 bụ nke emerubere n'abalị 11 nke ọnwa Julaị afọ ọbụla. Maazị Kwara gosipụtara nchekwube na ngụkọ ọnụ ndị mmadụ ga-ewere ọnọdụ n'agbata afọ a nakwa ọnwa Eprel afọ ọzọ. Otu UN sịrị na o kwesịrị ka mba dị iche iche na-ahazi ngụkọ ndị mmadụ kwa afọ 10. Otu jikọtara ndị gọvanọ akpọrọ Governors Progressive Forum ekwuola na ọgbaghara akụnụba a na-enwe ugbu a abụghị naanị n'ala anyị ka a na-ahụta mmetụta ya, na-ekwu na ọchịchị otu pati APC emeela nke ọma nyere ụmụafọ Naịjirịa. Onye isi oche nke otu ahụ nakwa gọvanọ steeti Imo bụ Sinetọ Hope Uzodimma kwupụtara nke a ụnyaahụ n'isi obodo Abuja ka ha tụsichara nnukwu onye isi oche nke otu pati APC bụ Dọkịta Abdullahi Ganduje dịka a na-aga inwe ntụliaka elu ọkwa gọvanọ na steeti Edo. Nnọkọ ahụ bụ nke aka na-achị steeti ha dịka Cross River Abubasi Otu, gọvanọ steeti Ondo Lucky Aiyedatiwa na gọvanọ steeti Ekiti Abiodun Oyebanji bịara dịka a na-aga inwe ntụliaka elu gọvanọ na steeti Edo nakwa Ondo bụ nke ga-ehi odo n'ọnwa Septemba nakwa n'ọnwa Nọvemba. Gọvanọ steeti Imo gosipụtara olileanya ya n'otu pati APC ga-ewere oche ọchịchị steeti Edo ebe ha ga-anọgidekwa na steeti Ondo. Otu onye bi na isi obodo Abuja bụ Shaibu Yusuf ghọrọ onye a na-elere mgbe ọ rigoro n'elu poolu ogologo mgbasa ozi nke ụlọọrụ mgbasa ozi Aso redio na telivishọn. Yusuf kwuru na ya rigoro elu poolu ogologo ahụ ruru 120 iji gosipụta iwe ya n'ihi nhụsianya ọnọdụ akụnụba nke kpatara n'obodo Naịjirịa. Ọ kọwara na ọchịchị obi ya bụ ka eweghachi n'oge a ụgwọ mkpọnye aka mmanụ patrol nke onye isi ala Bola Tinubu kwụsịrị n'abalị 29 nke ọnwa Mee afọ gara aga. O si n'elu poolu ahụ rituo mgbe onye na-arụ ọrụ dịka onye general manager nke ụlọọrụ ahụ maka nhazi ọnọdụ gbatagbata bụ Florence rịọrọ ya rịrịọ nakwa nke ruru ya n'obi bụ onye kwuru na ozi ya ga-eru ndị isi aka.
ụlọọrụ na-ahụ maka nrụrụ aka ego nakwa igwucha ndụm ego bụ EFCC n'aha mkpirisi asụ bekee ekwuola na ya agaghị ada mba n'ụdị ọbụla n'ọgụ ọ na-alụso nrụrụ aka n'ala anyị Naịjirịa. Onye isi oche nke ụlọọrụ kọmishọn ahụ kwere nkwa mgbe ọ na-agwa ndị nnọchiteanya nke nnukwu otu jikọrọ ụmụakwụkwọ ala anyị Naịjirịa ọnụ bụ NANS na mkpirisi asụ bekee n'isi ụlọọrụ ha nke dị n'Abuja. Ndị a bịara ịkpọtụrụ ha na njem ndonye ukwu. Ọ kachapụrụ ebubo a na-ebo banyere ihe ome ndị ọhụrụ nke ụlọọrụ EFCC mere na Akure nakwa na steeti Lagos. Onye isi ụlọọrụ EFCC gara n'iru kọwaa na n'ime ọnụọgụgụ mmadụ 127 bụ ndị a na-enyo enyo anwụchiri na Akure, ọnụọgụgụ mmadụ 80 ka a kpọpụrụ n'ụlọ ikpe. Otu n'ime ndị ndu ụmụ akwụkwọ a bụrụkwa onye isi oche otu NANS, omeiwu Akiriteye Babatunde, kwupụtara na otu NANS bịara njem ekele nyere ụlọọrụ EFCC n'agha nke ha na-ebu megide ụdị ọbụla nke nrụrụ aka n'ala anyị Naịjirịa. Onye ọkaikpe nke ụlọikpe ukwu etiti ọkaikpe John Choyo enyela ntụziaka n'okwu ikpe agbara megide onye bụbụrụ gọvanọ steeti Kogi bụ Yahaya Bello nke ụlọọrụ EFCC gbara na-ebebubo igwucha ndụm ego. Ọ rịọrọ arịrịọ ka ebulata ya na steeti Kogi ka a gaa kpee n'ụlọikpe ebe onye ọbụla ga-abata ma kirie ya. Nke a bụ ozi ezigara onye ọkaiwu Bello Abdulwahab Mohammed bụkwanụ onye San nakwa Musa Yakubu bụkwa San. Onye ọkaikpe ahụ duru uche ha gaa n'akwụkwọ mkpegharị agbakwara n'otu okwu ikpe ahụ ka ọ nọ na otu akụkụ. Akwụkwọ mkpegharị ahụ bụ nke dị n'etiti Yahaya Bello n'ọchịchị etiti nke ala anyị Naịjirịa bụ nke onye agbara akwụkwọ ahụ na-arịọ ka enyefee ikpe ahụ n'aka ụlọikpe ọzọ. Ozi ahụ nke onye enyemaka pụrụ iche nke onye ọkaikpe bụ Joshua Ibrahim Aji binyere aka na ya kwuru n'ihi nke a na ọ ga-abụ ihe na-ezighị ezi iwere nzọụkwụ ọbụla nke nwere ike igbochi mpụtara nke ụlọikpe mkpegharị ikpe ahụ. Ụlọ nzukọ omeiwu steeti Rivers nke onye isi ya bụ Martin Amehule enyela onye gọvanọ steeti ahụ bụ Siminalayi Fubara mbirimbi abalị 7 iji chegharịa usoro mkpata na mmefu nke afọ 2024 n'ihu ụlọ nzukọ a. Ọnụnọ nke ụlọ nzukọ nke Amehule nọ n'isi ya na-abịa ogologo oge dịka ụlọikpe mkpegharị nọrọ n'izu gara aga kagbuo nchụpụ achụpụrụ Amehule na mmadụ 24 ndị ọzọ site na ụlọ nzukọ nke onye isi ya bụ Martin Amehule gakwara n'ihu boo gọvanọ Fubara ebubo ịgafe ihe ndị iwu kwuru n'akwụkwọ iwu ala anyị nke 1999 emezigharịrị. Ndị omeiwu a gwara gọvanọ na ọ gafere ihe edere na nkeji 7 nke akwụkwọ iwu ahụ nakwa iwu ọchịchị kansụl steeti Rivers nke afọ gara aga emezigharị n'idu ụfọdụ ndị na-ahọpụtaghị ahọpụta n'iyi ọrụ dịka ndị nlekọta nke ihe na-eme n'ọchịchị kansụl 23 nke nwere na steeti Rivers bụkwanụ agwa nrụpụ isi dị oke njọ nyere nchabikpe nke ọkaikpe Omotosho chabiri. Na nnọkọ ọzọ nke ụlọ nzukọ nke steeti Rivers nke onye isi oche ya bụ Victor Okojombo enyochala ma kwado otu onye soja bụ Private Emmanuel Frank Fubara dịka onye kọmishọna na steeti Rivers. Nkwado a bịara n'oge ọnụnọ nke ụlọ nzukọ ahụ dịka ọ bụ arịrịọ nke gọvanọ Siminalayi Fubara rịọrọ. Ụlọ omeiwu ahụ tụlekwara nke ugboro abụọ wepụrụ iwu ndị bụ maka ihiwe ụlọ ọrụ nlekọta na nhazi ọnọdụ gbatagbata na steeti ahụ nakwa mkpugharị nke ngalaba njem. Nke a bụ nke ugboro abụọ ya kemgbe ụlọikpe mkpegharị chabichara ikpe n'ọgbaghara ahụ nke dị na ụlọ omeiwu nzukọ steeti Rivers. Ndị omeiwu a nke onye isi ha bụ Victor Okojombo na-ezukọ maka nnọkọ ileba anya n'ihe omume a.
N'ọzọ dịka ibe ya, otu ụlọikpe ukwu etiti nke dị na steeti Rivers n'isi obodo steeti ahụ bụ Port Harcourt enyela iwu nke na-amachibido onye ọkaikpe ukwu steeti ahụ nakwa odeakwụkwọ ụlọ nzukọ steeti ahụ imesi ụlọ nzukọ steeti ahụ nke onye ndu ya bụ Martin Amewula ike. Iwu mmachibido ahụ nke agbara n'abalị 8 nke ọnwa Julaị n'ụlọikpe ukwu steeti Rivers nke onyeisi ya bụ ọkaikpe D. Jumbo Stevens nyere ụlọikpe a. Ụlọikpe a nyekwara iwu ka otu pati niile okwu ahụ gbasara kpaa agwa kwesịrịnụ rukwa mgbe a nụrụchara okwu ikpe a gbara gbasara ya bụ ọnọdụ. Manotodi, gọvanọ steeti Rivers bụ Simi Fubara na-egosipụta ihe ịtụnanya ọ na-atụ ya n'otu ụlọọrụ ndị uwe ojii nke steeti ahụ siri dere nnọọdụ n'ihe ogbunigwe ahụ daranụ na nke bụkwanụ nke a tụrụ n'isi obodo steeti ahụ bụ Port Harcourt. Fubara na-akọwa na ọ na-eju ya anya ka ọtụtụ izu gara ndị ọrụ uwe ojii enwebeghị ozi ha zipụrụ banyere otu ha si eleba anya n'ọnọdụ ahụ dapụtaranụ bụ nke na-akọwanụ na otu onye gbalịsiri mbọ ike ịtụ ogbunigwe n'isi obodo steeti ahụ. Onye gọvanọ mesiri ike na ọ bụrụ na ọ bụ ndị na-akwado ya n'ụzọ ọbụla bụ ya bụ ndị kpara agwa iyi egwu ahụ dị otu ahụ na ga-eji ebubo gbasara iyi ndị egwu were bukwasa ha n'isi. O kwupụtara nchegbu ya mgbe ọ na-edu Emmanuel Frank Fubara n'iyi ọrụ dịka onye kọmishọna na steeti ahụ. Ka ọ dị ugbu a, anyị ga-azọpụta okwu ndị ọma ọ bụrụ na anyị laghachite akụkọ sitere mba ofesi na ndị ọzọ ga-abịara unu nọsie n'ike. Onyeisi ala mba Senegal na onye nhazi nke otu ECOWAS bụ Bassirou Diomaye Faye akpọọla oku ka enwe mkparịta ụka na nhazi okwu udo na mba atọ ndị a kewapụrụ onwe ha site n'otu a na nso nso a. Ndị isi ndị agha nke mba Niger, Mali na Burkina Faso kewapụrụ onwe ha site na otu ECOWAS na mbido afọ a wee guzobe ọgbakọ nke ha na Satọde. Mkpebi mba atọ a ịpụ kpalitere n'otu akụkụ n'ihi ebubo ha boro na France na-akpagbu otu ECOWAS na-anaghị enye nkwado zuru oke maka mbọ ha na-agba megide mpụ na omekome bụ nke ha kpọrọ anti-jihadist. Burkina Faso, Mali nakwa Niger akpọọla ọpụpụ ha dịka nke na-enweghị mgbagha ọbụla. ECOWAS kwupụtara na ọ ga-edepụta atụmatụ ihe mberede iji dozie ọnọdụ ọbụla na mmekọrịta siri ike ha na mba ndị a kewapụrụ onwe ha. N'akụkọ azụmahịa, osote onye isi nke mmanụ na gas n'ụlọ ọrụ Dangote bụ Devakuma Edwin enyela mmasị obi ike n'ụlọ ọrụ Dangote na-esipụta mmanụ ga-ebido mmepụta nke mmanụ patrol n'ọnwa bụ Julaị. Edwin kpughere nke a mgbe ndị ọrụ ụlọ na-ahụ maka nnyocha ego mba ụwa mere njem gaa ụlọ ọrụ Dangote na-esipụta mmanụ nke dị na Ibeju Lekki nke steeti Lagos. O kwughachiri ma dịka esiri kwe nkwa na ụlọ ọrụ a ga-ebido isipụta mmanụ ụgbọala n'ọnwa Julaị ya nke anyị nọ n'ime ya. Edwin mekwara ka amata na ngwaahịa sitere n'ụlọ ọrụ a ejiriri ọnụego ijeri $20 rụọ bụ nke dị mma ma gbasokwa ụkpụrụ mba ụwa, na-ekwu na o nwere ike irute ndị Naịjirịa ọnụọgụgụ pasent 100 bụ ndị chọrọ mmanụ patrol, nke dizel, nke kerozin nakwa mmanụ ụgbọala nakwa mmanụ ụgbọelu nakwa njupụta maka ibupụ mba ndị ọzọ. N'akụkọ egwuregwu, otu egwuregwu bọọlụ ụmụ nwanyị Naịjirịa bụ nke akpọrọ Super Falcons na-akwado maka ịsọmpi nke Olympics na-abịanụ na mba Paris n'egwuregwu ịsọmpi enyi na enyi ha na ndị otu bọọlụ mba Canada bụ ndị nweteburu mmeri nke na-ewi ewi ugbu a. Ịsọmpi a bụ nke ga-adị na Wednesday abalị 17 nke ọnwa Julaị na Sevilla nke dị na mba Spain. Ndị otu Falcons bụ ndị na-achọ
ime mmetụta siri ike na Olympics dịka afọ 16 gachara ha na-agbapụtabeghị ihe na ihe gbasara ịsọmpi mana ha ga-eji egwuregwu enyi na enyi a dịka nnwale nyere ha. Canada wetere nrita ọlaedo na mba Tokyo afọ 2020 na mmeri ha meriri mba Sweden dịka ha sonyetụchara onwe ha otu ọkpụ goolu. Ndị ọma mụ site n'akụkọ egwuregwu ahụ ka anyị ga-achịkọ ya n'oge akụkọ ụwa nke taa. Ma tupu ma na-esepụ ọnụ n'okwu, gerekwanụ isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Ndị ọrụ na steeti Abia ga-amalite mfanye aka n'ụkwụ site n'abalị 15 nke ọnwa Julaị. Ụlọ nzukọ na-adọnyere Wike ukwu enyela gọvanọ Fubara abalị 7 iji chegharịa usoro mkpata na mmefu nke afọ 2024 n'ihu ya. Ọchịchị etiti amapụla ọkwa nkwụsịtụ nke ụtụ niile a na-akwụ n'elu ngwaahịa ihe oriri dị mkpa a na-esi na mmiri nakwa ala na-atụbata na ala anyị Nigeria. Ndị ọma m, ebe a ka anyị ga-achịkọ ya n'oge akụkọ ụwa bụ nke sitere na Enyimba TV nke dị n'ala Abia steeti Abia bịaruno. Dịka m na-ekele unu n'ebe ọ pụrụ iche na-asị unu agbalịala nnọọ n'ebe ọ dị ukwuu maka ịnọnyere anyị n'akụkọ nke taa, ebe onye wetara n'akụkọ nke taa bụ m Ogechi Nwachukwu Ụzọma na-asị onye ahụrụ taa ka ahụkwa ya echi. Daalụnụ.